Aha, Igbo bụ Igbo mma mmanụ. Ihe ọma mere onye ukwu mere onye ọdụ. Anyị nụ na n'olu ya bụ nwanne unu nwoke Ichie Ebube Jehova nwa Abịa. Yes. Onye na-akpọ m chere biko na mụ na ndị mmadụ bara. Aha. Ihe nji maka ya bịa tata bụ ka m kọrọ unu ihe na-eme n'obodo a na-agba m anya mmiri. Ọ na-ewute m na imerime ndị be anyị, ndị mụrụ ụmụ outside na ndị nọkwa n'ala bụ ala Igbo amarozi ihe ndị Igbo ji ebi. Unu ma na ihe eji mara ndị Igbo bụ ilu. Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ na-agba m anya mmiri na m na-afụ ndị kpọrọ onwe ha ndị Igbo amarozi ihe bụ ilu, mana ịsụọrọ ha oyibo ha anụ ozugbo ozugbo. Iwere ilu gwa ha okwu, ha na-eleji anya dịka onye ọbịa na ọ bụ onye Igbo. Onye na-akpọ m biko na iwe welu ka m mara onye na-akpọ m. Ịma na mgbe ụfọdụ a na-asị na ihe ọma na ihe ọzọ na-arụkọ ọrụ. Hello. Aha. Nwanne mmadụ ka ị mere? Anyị dị nnọọ mma. Yes. Ka jikwa m nọmba m a. Okay. Chibunna. Nna m ka unu mere? Ọ dị mma, ọ dị mma. Isi na gịnị mere? Ị nara isi na gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Mba, nwanne m, mba nụ. Na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu abụrụ na ọ ihe oriri ka ọ wụ. Anaghị eri ya eri nke eji eji mmanụ eri ya. No, aga m akọwara gị ihe ọ pụtara ugbu a, n'ihi na o nwere ndị mụ na ha nọ na-anụkwu olu m. Tupu nke esi onwe onye ọ na-emegharị anya okpere ohere a matakwa ya. Na m hapụ ya mgbe ị batara ụlọ ka m kọwara gị. Mba, aga m akọwara gị ugbu a. Mgbe ọbụla ị nụrụ na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu, ị mara na ihe onye ahụ na-asị ịgwa gị bụ na ilu bụ ihe eji eme ka okwu dị mfe. Okwu na-ahịa ahụ ya dị mfe. O nwere ilu ịma gị tụọ ya ka m kọwara gị ya. Amaghị ọra gị wezi ibe nke a ka amasị gị. Isi na amaghị ọra na isi nte nke a gị wezi isi nte nke a ka amasịkwa gị ọra ahụ. Ọ wụ ilu ka ọ wụnụ. Mba, aga m akọwara gị ihe ọ pụtara. Mgbe ihe ọ pụtara bụ mgbe ọbụla mmadụ mere gị ihe wutere gị, agbalara onwe gị ọtụtụ, hapụrụ ya Chukwu, onye nwe elu nwe ndị ala, onye na-ekpe ikpe, na ọ ya ga-ekpe ikpe. Onye ahụ mee gị
ihe emegwala ya. Mgbe ka ọ dị. Ndewo. Ụmụnne m, unu ahụla ihe a m na-ekwu okwu ya? Onye kpọrọ m na fon ugbu a wụ o ji ezinụlọ. Ihe a m na-agwa unu ugbu a, ọ nwere ihe ọma n'ala Igbo. Ọkwa ndị kpọrọ onwe ha ndị Igbo, ndị a mụrụ n'ala Igbo. Bikonu, bikonu, ana m arịọ ndị Igbo ebe ọbụla ị nọ, kaba n'ahụ were ilu na-akụziri ụmụ unu ihe na yadị, na chọọchị, ebe ọbụla unu nọ. Bikonu, unu ndị ụkwanụ ndị okenye, unu ọkabakwa n'ahụ were ilu Igbo na-ekwu okwu, na ilu na-arụ ọtụtụ ọrụ dị iche iche n'ala Igbo. Ngwale onye kpọrọ m na fon ugbu a ka ọ na-ajụ m onye a mara ọra n'isi nke a, na ya wezi isi nke ọzọ ka a magwara ya na olee ihe ọ pụtara. Ịma na ụfọdụ na-eche na amaghị ọra n'isi nke a na iwezi nke a ka amasị. Ọ bụrụ ihe a na-achọ ikwu. Ihe a na-achọ ime ka ị mara bụ na mmadụ mere ihe, hapụrụ ya Chukwu na ọ yawa na-ekpe ikpe. Igbo bụ Igbo, asị m unu na-elewe ebe ọkụ si gbaa n'ozu anyị ụbọ ume ka ya dịba gbudu ka enwe mara ọhịa. Ụbọchị nta ka anyị chụọ nụ n'Owere nchi ka anyị dobiri ya ebe a, ka emesịa ana m abịaghachikwa. Ndewo, ka m bịakwanụ. Echefukwana n'ọnwa nna unu nwoke Ichie Ebube Jehova, onye Abịa ka ị na-anụ olu ya. Ndewo, ka emesịa.